mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee kenye na Eze-Ana. Eze-Ana ego anyị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ ezi ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eje eme ọdụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ga-adị. Maka na eziokwu akwa chacha ndị ụka erighị anyị fọntambaki, ndị oche eri anyị fọntambaki. Fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, okwu na ụka abịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwana m n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV, ọmụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ what you must do before foundation. What you must do before house foundation. Nkụzi a bụ nkụzi gbara ọkpụrụkpụ ihe kwesịrị ime before ịtọ ntọala ụlọ ọbụla ị na-alụ. Ọ bụrụ na ime nke a, ọ ga-egbochi ihe na-eme mgbe ụfọdụ alụkata ụlọ akwụsị. Yes, I understand that what you don't know is only a mystery to you and not to all. Ụfọdụ n'ime ụlọ amara ihe ị kwesịrị ime, maka na adị bụ nwere atụrụ ọsọ ngọnọngọ bụrụ onye ịtọ. Ọ bụrụ na ị gee ntị ma gee ntị nke ọma taa, ị ga-amụta something ga-enyere gị aka ka ị wee rewrite the wrong of the past. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Eprel a na-agawago n'iru. N'isi ụtụtụ a, ejego ori m na tempụl jee chụọ aja gaa ọfọ, kwubie okwu n'isi ndị niile sonyere anyị all over the globe. Ị ka nwekwara ike isonye maka na month long ritual anyị na-eme anyị iri n'igwe. Nke bụ eziokwu na aja agba aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụrụ imirikiti ndị mmadụ elu, aja esigoro na ya gọzie ọtụtụ ndị mmadụ maka na consistent prayers. Ihe ọ bụrụ na ị gebọrọ nkụzi m ebe nkụzi gbasara the power of consistency, you are missing a lot.
So ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme bụ ịchatịa m na WhatsApp, email token donation to the account number. Ịchatịzie m ga-agwa gị other details I need from you in order to book you. Kedu ihe anyị na-eme? Anyị na-ewere ya 3 prayer request debe n'altar, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa agwụ, maka na ọ dịrịrị mkpa na ị ga-enwerịrị altar that speaks for you. Yes, ụbọchị nchịkọta ya anyị jee na mmadụ na mmiri jee chụọ aja mee nsara aka n'aha mmadụ gị, magotazie na temple chụọ aja to entities of powers, then jezie n'ebe nchụaja gbuo eburu wee mee nsara aka. I can tell you n'ike dị na aja ha na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Anyị malitere ịchụ aja years back. I can tell you na o nwere ndị na-esonyere anyị na aja since anyị malitere ya. As we speak 2024, o nwere ndị book goal throughout 2024. Ihe a ji wee mee nke a bụ ka ha ghara skip even a single month. I can assure you ike dị na aja na-achụ n'igwe, mana anyị anaghị eshow testimony ma ọ bụ ihe ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị maka ebe. Mana nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi anyị ji bịa taa, chatịa m na WhatsApp 08138243871, ma ọkwanụ chatịa m na WhatsApp nọmba ọzọ 08057837672. I repeat 08057837672. Ọ bụrụ na ị na-esonyere m na YouTube ma ọ bụ na Eziokwu TV, na ya na ya screen ị ga-afụ these numbers. Then ọ bụrụkwa na ị na-anụ olu m site na Eziokwu TV, ọ bụrụ na o nwere nkụzi ị nụrụ na TV a ị chọrọ ịnụ ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Anyị nwere over 1000 lectures nkụzi anyị na-akụzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo na ya channel. Ọ bụrụkwa nnọọ Nollywood movie ọbụla ka ị watch na channel a ị like, jee na Ugochitubelu movie productions na YouTube watch ya, ma ọ bụ jee na Eziokwu great movies na YouTube watch ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies na YouTube watch ya. Then gwa gezie ntị na-esimoru. Anyị wee kwuo gịnị bụ foundation. Ọ nwere ihe na-eme n'ọtụtụ ezinụlọ dị iche iche. Ije na some villages, ọ na-abụ ISO, ije ifo the quantum of uncompleted buildings here and there. Get it? O nwere ihe chọrọ ịghọtara. And ọ bụrụ na mmadụ ama n'ebe mmiri si bido maọbụ ya, ọ ya ama ebe ọ ya nọ wee kwụsị. O nwere ihe eji mara ọdịnala Igbo. Ọnya bata nji akpọ ndị Igbo na Kano n'ala Igbo na nkụ dị na mba na-eghere mba nri. The only thing I can do is to appeal and to show you the way. Then I can never compel you. I can never force you. Ebidoro gbasaba ozi ọdịnala Igbo a years back. Yes. Mana ana m use the logical terms. I respect your wish, your belief. We are not insultive. We don't use harsh words. We don't compare you. We don't force you. Yes. Nya kpata na ọtụtụ ndị mmadụ na nkụzi anyị adịghị aga viral. You know why? Ndị ihe mere mma na maka mana ndị mmadụ anaghị ya. Ihe ọtụtụ ndị mmadụ chọrọ ụwa, ọtụtụ ndị mmadụ dị rascal, ndị nwere ike use violence way, maybe with that method ọ bụrụ ihe ga-eme ka ha gaa viral. I kụzibere nkụzi ọdịnala many years ago, but o si na ntị nke aba, o si na ntị nke ọdọkpọ. But I thank God, ekenego m ndị afọ anya, kene gods of the land, because we are making headways. But I will never use the wrong method ka m wee gaa viral. I will never. Maka na ọ bụrụ ihe dị maka ya kpọm. Ihe m ga-eme bụ ịkọwara ya n'owuwe anya. Yes. Ọ bụgoro na ị chọrọ kpọta ya pastor. Yes, we can debate, open debate, matured debate. Ọ bụrụ calling names, ọ bụrụ ịkpọ ndị mmadụ, you know. But I will tell you the fact, the way it is. Get it?
Ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Ọtụtụ ndị mmadụ na-arụ on into challenges today because they refused out of their own ignorance to follow the right path, bụ ụzọ ahụ ndị nna nna ha so. Mana enwere ike ịpụta na ọrụ abụ na-emerụ ndị mmadụ ebere bụ na ọtụtụ ndị mmadụ aghọtara. So I even pity some people because out of ignorance they are wandering in wilderness. Get it? Mgbe ọbụla ị na-ele any foundation, laying foundation is spiritual. Laying foundation is spiritual. I will quote a place in the Bible. Ebe Jesus, you know why they like equal to Bible? Here they like equal to Bible. One, I was once a Bible scholar. Yes. And then they like equal to Bible. Now 80% of my audience have gone deeper across Bible in one way or the other. So imagine how we marry that. Obaro na mbido ugochitubelu ọtụtụ akwụkwọ dị iche. Obaro na mbido ugochitubelu Zoroaster, ugochitubelu Buddha, ugochitubelu Voman, ugochitubelu so many other books we have not read. It doesn't make sense. Yes. So imagine how we wee kụziere ka o wuo anya. Yes. O nwere ebe Jizọs na-ekwu okwu na Bible wee sị na o nwere onye wuru ụlọ ya wee wuo ya n'ala ebe siri ike. Ọ sị na ikuku kuo, ana ọma jijiji makwa, ụlọ dị etu a wee collapse. Ihe ọ na-achọ ịkọwa with the foundation. Your foundation must be solid in order to stand the test of time. We are living in a challenging world. And there were so many mysteries. There were so many mysteries said beyond human comprehension. In this world we are living living in the world of the spirits. Yes. O nwere ụmụ mmụọ anyị na ha sokwa biri n'ụwa. O nwere forces anyị na ha sokwa na-agagharị na-eme mma, ndị na-ejere Chukwu na mmadụ ozi. But we normally encounter them on daily basis. Yes. Mana ihe nchọ ka nkọwala gị na ị ga-aghọtarịrị ihe kpatara ndị Igbo ji eme ụfọdụ ihe ya na-eme. Mgbe gburugburu, mgbe ezi dị n'ụkwụ ụkwa, mgbe ndị mmadụ na-erube isi, enwere abandoned houses like uncompleted buildings enwere now. Enwere ya. I mean, ọ bụrụ na na-ejụrụ nna gị chọọ jụọ nna gị, enwere abandoned houses enwelu. Let's say from 80s, okay, from 70s down, enwere abandoned houses. You know why? Maka na ndị ụka eriboro ndị mmadụ so deep the way eriri ndị be anyị n'oge a. Mgbe anwa nna m sogwa m na mgbe o lele foundation unu izizi ọ lụrụ na be nna, o nwere ihe a na-akpọ igbu ewu ana. Ama na inugo okwu a before. Hello, inugo okwu a igbu ewu ana. Yes. Before he lay foundation, because foundation is upon the government that's not foundation laying. I say I na-eme ọnụ gwute fọn fek ọ na-abụ na gọọmenti. Enwere ike ifu ka gọvanọ na-abịa asị na na-atọ ntọala. Yes, maybe a project dị etu a ma ọ bụ nke ọzọ. Or a ceremony. Mana ọ bụrụ ndị gọọmenti bidoro ihe na before mgbe ọ dị n'ala Igbo bụ etu a ka o siri dịrị. Maka ndị Igbo na-atụ ilu si na nwata bido ụlọ okere mmụọ. Gị nwa bụ onye, gị nwa na-ene m anya, gị nwa elola n'obi. Gị nwa elola n'obi. Ị makwa meaning of na elola n'obi. Ọ na ịmara na nwata bido ụlọ okere mmụọ dịka ndị be anyị si atụ n'ilu. Ihe ọ pụtara bụ na whenever you are man enough to build house of your own, you are now responsible to take care of the spirits. How you mean? So, mgbe ezi dị n'okwu ụkwa, mgbe ndị mmadụ ada akụ na ndị azụ, ọ na-abụ elu olu mmadụ a n'obi. Nke mbụ, malụ na ilolo a n'obi a bụ foundation laying.
n'ihe ọbụla bụ foundation a na-ele foundation, you must lay that foundation to be solid, and for that foundation to be solid, ị ga-akpọkwa ụmụ mmụọ. Their foundation must be solid. A ga-enyerịrị ndị ebe a nye ndị ebe a mee appeasement dị ya, get ụmụ mmụọ involved ka ya bụ foundation ahụ wee guzo. Ị ga-agwarịrị ndị nna nna gị ha, ị ga-agwarịrị ndị nwe ana, ị ga-agwarịrị ndị ichie na mmụọ dị n'ala ebe ahụ ị chọrọ iwube ya bụ foundation. Nnekwa na ị chọrọ ibi na ya bụ ebe ha, biko na ị chọrọ ka a na-ahụgbuo ogu n'ọkụ ma ọ ka ozugbo ogu n'oyi. Bịa ntị, ọ na ịmarọ na ọtụtụ ebe ị na-arụ ụlọ taa, ị nwere ike ị na-akpọ ya Virgin Land. Ị marọ na o nwere ndị gboo biri ebe ahụ, ị nwere idea. Some of the places ị na-arụ ụlọ taa, ị nwere ike isi nọ n'ime ịkpa. I can tell you na o nwere ndị nwụrụ ebe a. O nwere ike ọ bụrụ onye jere n'ịkpa for one reason or the other, zute ọnwụ ebe anwa, legasị ebe anwa. Ọ gwara ndị bụ ndị obodo kpachara anya jee nye n'aja agụ. O nwere ndị obodo na-eni mmadụ n'aja agụ, ndị mmadụ na-akpa ịkpa kịta. Ị ghọtara ya? Very far from home. Obodo ịmara na owu n'ala Igbo a nwere ndị obodo gasị na-abụ mmadụ mee ihe dị aṅa obodo consider n'ọwa abominable act, eje nye onye anwa n'aja agụ. Ịnụbere ụdị ihe anwa? Ịmara na o nwere ụfọdụ ndị Igbo na-eme, ọ bụrụ na nwa okorobịa nwụọ ọnwụ eruru eru, eje nye ya n'ịkpa na adị enyi ya n'ụlọ. Ị nwere idea? Ịnụbere before na nwa okorobịa nwa okorobịa nwụọ ma nwaanyị nwa agbọghọbịa nwụọ na ọnwụ mwute na-eje enyi ya n'ilo adị enyi ya n'ime ụlọ. Ị nwere idea? Ana m achọ ịgwa na ọ bụrụ taa ka ihe ndị a bido. So some of these places ị na-afụ enweghị ike lụrụ ha ala obi taa. Ịda na-eme azụm n'ọgụ nwagbo onye isi biri na ana. Ụfọdụ a na-anwagbo ebe enyigoro mmadụ gboo, knowingly or unknowingly. Ụfọdụ wụ ebe emegoro ihe mmụọ before, knowingly or unknowingly. O nwere ebe a dọtụrụ mmụọ. Ụfọdụ ebe ha eloro ha n'obi nwere ebe ọ bụrụ ebe mmụọ dara. Ị na-ege ntị? O nwere ike ọ bụrụ ebe ọjị daburu ma ọ bụ ebe ọjị dara. Ọ bụrụ na emesizi igbo onye bụ ọjị mechazie ewere elolu ha n'obi. O nwere ebe ọ bụrụ ebe mmụọ dara. O nwere ike ọ bụrụ ebe ngwu dịbụ ma ọ bụ ebe akpụ ọkala ete dịbụ ma ọ bụ akpụ ndị ichie ma ọ bụ osisi mmụọ dị iche iche. Ụmụ mmụọ bibi ya wee ebe. Mana development na-abịasị, a na-egbuzi ndị a na-egbu na-akọ ọrụ ndị a na-akọ akọchi n'oru tọnụ elu olu ya dịka a na obi. Ịmụrụ na ị ga-emerịrị appeasement. Ị nwere idea? Ọ ka ịdị anụ ihe, ịdị afụ ụzọ. Ịmụrụ na Igbo na-emebi ihe gboo mgbe eze dị n'ụkwụ ụgwa, mana apụtaziri wee rie ndị be anyị erie. Ndị mmadụ wee hapụzie ọtụtụ ife anyị na-eme, ihe anyị ji wee dị ebube. Ihe mere anyị ihe anyị bụ the spiritual act, the solemn act mere anyị ihe anyị ji wee dị ebube. Ihe anyị ji wee bụrụ mba dị nsọ ndị Chineke họtara onwe. Ihe anyị ji bụrụ Igbo. Ihe niile abụ nsogbu butere amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Ịmụrụ na o nwere ihe a na-agwọ mmadụ igbuju ana ngwuru na-ahụ ọkụ. Ana ngwuru na-ahụ ọkụ as a result of so many things. Ana ngwuru na-arụ ọkụ because of maybe na-eniri ka eme appeasement. O nwere iwu ụmụ mmụọ. Ndị abatara nwere ike ije ebere ma ọ jee ebe a na-afụ ụzọ, ebe nwere amụma. A na-agwa gị na ana be nna gị na-ahụ ọkụ, ma ọ bụ na o nwere mmụọ na-ebininu, ma ọ bụ mmụọ na-agba ụgwọ, ma ọ bụ na o nwere mmụọ na-agagharị n'ebe ndị a. Ihe nna achịkọwara gị na ala Igbo na etu o si dịrị gboo
elu olu ha n'obi a na-abịa egbu ewu ana on the normal process bụ na a ga-eweta nnekwu a na-akpọ ya nnekwu ana wetazie ewu a ga-egbu n'ana. Ihe a na-achọ ime, ihe a na-akọwara gị ya in the nutshell bụ n'ụbọchị dị etu a ka anyị agwa gị, a na-ekwu na taa okenye ga-aga ọjị. Ebe mụnwa n'ebe m lụrụ my own factory maka na ana ngoro ego ka ọ bụ. Yes, ana ngoro ego despite the fact that na ndị ngoro ya bụ ana esatụrụ m ha kwụcha ụgwọ dị involve, weta ego ewu dị involve. Yes, maka the two people ngoro dị ana, the ebe m lụrụ factory pure water or two land over 2 plots. Yes, those 2 plots economy are from 2 individuals. Onye nke ọzọ wee plot, onye nke ọzọ wee plot and so we go here for 2 of them. 2 of them esatụrụ m ha gbuo ewu dị na ya each. Nye ha ego ewu dị na ya each. After ka m mesịrị nke a, mgbe m maliteziri ka m mee the first foundation maka na m mesịrị agba ha niile fence as one compound. So before on lụọ the first structure there, I made the right thing. Egburu nnekwu ana, awara ọjị, atụrụ nkwụ, then gbuo ewu dị na ya. Nwere ihe na-aghọta. Ihe m na-achọ ịkọwara ka nkụ ihe ji wee were nke mma atụ bụ ka ị ghara isi a na-eme ya eme na nna agwa gị ihe m nwa mere. Yes, and after mesịrị ya, more houses are springing up in the same compound. Expansion. Mana ihe na-achọ ịkọwara gị bụ na etu esi eme ihe bụ ị ga-achọ okenye. Ọ bụrụ na ọ na-anọ ebe elolu ha n'obi, ị chọọ okenye. Ọ bụrụ na nna gị na ya, then he made those needful. Ọ bụrụ na nna gị na ya, he made needful. The needful ị ga-eme bụ na ị ga-eji ọjị jide mmanya, eweta ma ọkụkọ ma ewu dị involve na ya, a ga-eji wee meditin. Kedu ihe a ga-eme? Ihe a ga-eme bụ na m bịara ewere dị ọjị nye okenye, nye aka ji ọfọ, ọ bịa godo ana, onye ji ofe ana, that ndị awa ngoro dị ana, ọ bịa godo ana. Yes, ọ godo ana si na ana from today going forward na ha anyị gụkọ ma ana having fulfilled all the norms and legal rights. Now from today, na ana is mine. Wee kpọkuo ndị ana, kpọkuo ndị ichie, kpọkuo ndị nwe ana, si ga na ya nwere onwe ebe aka ji ọfọ bịakwa ka e gbaa akaebe na taa a na-eme mmemme a. Na nke mbụ na ana m ego gị na ana ama ajụgbu m n'oyi na onye gbogbu m n'ọkụ. Na ihe ọma bụ mbụ n'obi ịlụ na ana nọ ya gasịrị m. Na ana ama ahụ m n'ọkụ onye weta nsogbu, ọma eweta nseke, ọma eweta uke. Na ya ebi na ana abika ya nka. Wee gọbazie ihe ọma dị iche iche na ndụ ga-adị na ọdụ na ebi na ana ahụ ya adị anyị mma, ahụ ya ebe anyị. Gọbazie ụfọdụ na ọgọchị ụfọdụ na awa ọjị, kpọkwa ụmụ mmụọ niile ndị bi na ana, kpọkwa ụmụ mmụọ ndị bi na ana. Mmụọ abụna mmụọ ọbụla nke bibi na anya ba akpọrọ ha niile. Kpọkuo ndị ichie, kpọkuo ndị nna anyị ha sị ha na ana ahụ ebe unu bibi, mana taa na ana na civilization abịago, na ana bido taa gaba na ọ ma awụzi ebe a nọ wee na-eme mmụọ, na ana awụzi ebe a na-arụ factory a ga-esi na ya wee na-emepụta ihe dị iche iche, a ga-esikwa na ya wee nye ọtụtụ ndị mmadụ ọrụ. Yes, na taa na na-eme ha peace ka ha kwudo ihe ọbụla arụ na ana ya gasị ya.
na ha ma ebute nso na ha ma ebute ihe ọbụla na na-esetụrụ ha once and for all. Awalụ ha ọjị, awacha ọjị tụọ nzu, kwuo na ọya edo, werekwa edo tụọ na ọ ga-edo n'ife ọma, na a ga-afụ ife ọma maka nzu represent purity, ihe ọma. Then edo bụ ka o doo, let there be peace, let there be calm. Nya ka emesisie ya ewuru nnekwu ana, ya bụ nke isi egwu, wee yọọ ndị ana na mmụọ onye na-ebi na nnekwu multiplication, nnekwu the mother. Ọnya mother earth maka na mother earth ya fọ nnekwu ka anyị pụrụ ụzọ gbuo. Ekwucha ndị a nnekwu asa na-eji eme ha wee dajie ha obi, mmụọ niile dị n'ana. Ịghọtara ya? Egbucha nnekwu a wee kpọzie ndị ichie na ụmụ mmụọ dị iche iche si ha n'ome onye akpọrọ ya kpọọ ibie. Afta ka a gụrụchara wee gbuo onye bụ ewu, ihe nwere ụkwụ ịnọ representịrị ahịa na anụ ụbọchị na anụ. Egbuo ya wechasie nya bụ anụ were mee saraka, ọbara ya gbasa na nya bụ. Ịmara ọtụtụ ndị mmadụ na-enwe ogologo akpịrị. Ọ bụrụ na ana igoro ego gwa ndị anwa nye ha ego ewu, ụfọdụ ka ihe enye ha so gị nye ha nkachi. Mana ọ bụrụ na ịma anya ya, onye a chigoro ọnwụ na ihe enye na kachi udochia nye ego macha, mana mechaa goro ewu gbuo na nya bụ. Very important. Ọ bụrụ na igoro ego maybe ị nọ n'ọrụ oyibo. Mana ọ bụrụ na a na-elu olu ha n'obi, kpọọ ndị okenye, kpọọ mmadụ one ma onye ndị ụmụnna gị ka ha kwụrụ ụbọchị a na-akpọ ya foundation lane. Agụrụsi ọrụ ụmụ mmụọ egbuo onye bụ ihe. Ọbara anwa tụsara n'ala, ọnya ka ndị ichie ga-eji wee sị we are here, we are bearing witness na abụrụgo ebe obibi wee nye onye dị etu a, na onye dị etu a wezi ana and enyego ha dia share. Ha ma ebute ise ka ha ma ebute uke. Ọ ihe na-aghaghị ime mgbe ọbụla elu olu ha n'obi. I wee gwazie ha na taa elu olu ha n'obi a na-ese ka ị bịa gwa ha na-echọkwalụ ka nọ foundation ka ị na-eme nọ ka ị lụọ ụlọ obibi gị na-ezinụlọ oge ebi na ọma ahụ unu n'ọkụ na igbo unu n'ọkụ. Eghọtara mgbe one of my junior brother na-achọ ilu ụlọ, ọ mụ nwale ori ya n'obi. Yes, alụgbu ụlọ niile na-eme ihe niile emere. Ibi na olukwa mgbe ọ na-achọ ịkwọba na the house, abịakwa m wụta nnekwu na ihe ndị ọzọ dị na wee jekwa ebe ahụ jee gbuori ya nnekwu ụgwọ nnekwu gbukọ oke ọkpa wee kene ndị ana wee sị anata na ọ na-akwụwatakwana ụlọ. Ọ bụrụ na ndụ ka sị na haus opening ị na-eji akpọ fada na-akpọ pastọ gị, o were mmiri na-efekasị, o fecha gụọ nnukwute ego, gụọ nnukwu ji na ọkụkọ ga-ebinye nye ebelokwu gbara agba. Ihe ndị anyị na ọdụrọ nesesịrị. Ihe dị mkpa mgbe anwa bụ ịchụ aja ihe mmee na anya bụ ana, wee kpọkuo ndị ichie na ụmụ mmụọ bi na anya bụ ana. Bifo unu bịa onwe ndị bi na ana, ibụrụ ndị mere foundation na-eme foundation gbute ọgbụgbụ na foundation, ifụbụrụ gosiri na o nwere onye enyi bụ ụdị ya, mana they can't trace the person. Ịnụbere ya ibi na o nwere onye nke kpọrọ m the other day ebe ha na-egwu sọka wel ka egbutere ọgbụgbụ mmadụ, mana ha amara onye enyiri di ya. Ha amara onye enyiri di ya, ngwaghị ihe ha ga-eme. Ha kere continue, amecha ya continue ihe ha na-eme. So ihe na-achọ ịkụwara gị na be nna ebe ahụ elu olu ga n'obi. Ị mara mmụọ akpọtụpụrụ ebe anwa, ị mara mmụọ emere abandọ, ị mara mmụọ iwere ewe, ị mara onye enyiburu ebe anwa, ị mara ndị emere abandọ. So you need to appease them. Wee gwa ha ya do n'ọgwa ka ibiri ka ilu ụlọ ka ibiri. Ugwu ngwa nwaanyị ji alụta ibe ime ha na-etu a, they will accept it and they allow you to live. Ahụ ajụ oge oyi. Mana ọ bụrụ na imeri ya jewa foundation debe ahụ na onwere ihe na-eme, nwere ike instead of appease ndị bi na ije kpọọ ofu pastọ ofu onye riri iri, ọ bịa were nnu na mmiri na-efekasị. O fechaa ya, igbe a na-iwerukwa ofu a wunye n'ọkụ na-enwu enwu. Mgbe ị mechaziere ifekasị ihe na instead of nwere onweghị appreciate ndị nna nna ha dị na ụmụ mmụọ mee ha peace,
ị bịa na-condemn ugwu ha na-emekwu ịdị nwụrụ ọkụ ha na nwụrụ ọkụ na what are you doing? You are causing more problem to yourself. Pastor mechaa na ọkwa eziokwu gị na ndị nwa na ịja imechaje foundation na village ị na-adịzi obodo oyibo ebe ị nọ ma ọ na Lagos ma ọ Abuja ma ọ Port Harcourt ụzọ akpọchie ihe ị ga-ekwu bụ na ọnkụl gị nọ na village ụlọ ọga ọ bụrụ ya ọnkụl. Some of these times ọ na-anọkọta na-asị nọ ya ọnkụl na ọ nwere nwaanyị witch nọ na village nwere ike ọ bụrụ because ime ọ the right thing instead of gụnwa egbuju ala akwụkwọ ọrụ na ụgwọ ụlọ ka esi egbuju ala eme appeasement ime all those things then ije feel ọ na-enwere nkabasịrị ịrụ ya alụwe nwere ike imejata foundation ịpụ iwe imeja foundation anachi ahụ n'ebe ị nọ one thing nwee problem data ego ahụ idebere ịchọ ihe eji wee nyelu tọpụ na were eme case ego agbaji and ihe ị ga-ebe ndị village na since ị nacha village eme foundation na all things are no longer the same mana ọ because imere ihe ị kwesịrị ime ka ị na-anụ ọnụ ya kpọchi na obi gị ọ bụrụ na imebugo eme ewee kwụba gị n'ịtọ na since imecha foundation be nna gị n'une a nwere ego ihe wee complete une were ọsọ were ije jee mee ihe a nne ngwara gị na ijegoro jee chụọ akwa ọkụkọ Igbo chọọ nnu na mmanụ were ọjị jebegoro na ana anwa iruo na ana anwa ịgwa ndị ana na mmụọ onye nọ na ana biko n'ijigoro nke a eme ha iwe ha dajụọ n'iji ha eze ha iwe mechi were mmanụ na nnute na akwa itecha na akwa ekpọpụo ya chọọ ofu ebe na ana anwa dobe ya isi na ala si aka mmiri akwa adịghị arụ ya n'ime ala ka iwe hazie imechara were ọjị gọọrọ ha ọjị ịgọchara ha ọjị ịwarị ya awa maka ịmara one ha dị si ha jiri aka ha wa ha jiri aka ha ka idebe n'akụkụ akwa nwa imesizie gwa ha nkwa ọ bụrụ na ọ kọrọ uko onye ị ga-ebite gwa ha nkwa na ọ bụrụ na ha nụ ayịrị anyị yọrọ this appeasement ịbịa meta meghere ụzọ na ịfụ ha n'ọcha ego n'ihi abịa gburu ha nnekwu a gburu ha ewu a nke bụ eziokwu bụ na ọ bụrụ ha na ịnaluo ime appeasement ya ngwara wuche akwa na mmanụ ị ga-afụ ego and ifu ego kaba arụ echefuna ije chụọ aja nnekwu na ofu ewu ihe egburu ndị ana wee yọọ ha mee ka ọ pasị ha biko ha na-ede sọrị n'imere ihe ị kwesịrị ime maka na eriri gị eriri front and back na ịma bụrọ yọọ ha n'obi tiwara etiwa n'obi kwepere ekwepe ha ga-agba ala gị kpọọ ndị ichie si ha biko mmụọ abụna mkpu iwe na-ewe na ana ha biko ha mee ebere na ịmarọ na eriri gị eri ma kịta na ịmadogo n'ọnya ka ịbịa ka imezuo mee that ritual imesi ya anya things will turn around. Some of the accusation ị na-accuse ya nwunye dị mma gị no witch ma onye na-accuse ya uncle na obi adịrị ya mma despite the fact na ị ga-ewegara ya mmanya wee gwa ya na ịbịara ime foundation. Nwoke mmadụ nwere ike obi adị ọcha ọ bụrụ onye nwa dị responsible mana ọ maka na imere ihe ekpere n'ikpere ezi omume imere ihe ị kwesịrị ime maka ndị a mmadụ ọ na-enwe a na-enwe we are just renting it. Ịma ọnụ nwere ụmụ mmụọ agbụtụ o nwere ike ebe ahụ ị na-ekwuri abụrụ ebe a nọ mee mmụọ ugbo ka ngwa nwantara mara o nwere ebe a nọ mesi mmụọ gboo mesi ebupụ mmụọ anwa ndị mmadụ bịa ịghọtara ya ihe kpatara ihe eji bịa ihe ị ga-eji wee mee bụ onye kpatara nji wee na-agwa gị dụọ aha na ngwuru ọ bụrụ na ịrụchago ụlọ biri n'ụlọ jee dụọ aha na ngwuru ya nwee ebe ịkpọkọtara ụmụ mmụọ niile ndị tọrọ nta na ngwuru a ndị nna gị ha na ụmụ mmụọ niile ndị biri na ana tụta ha one place onye ka a na-akpọ ede ana ịtụta ha one place ya nwa inye ha ọta gwa ha n'ebe a ka ya na wee na-ejikwa ha ka nke ọrụ gị akụkọ maka na esemokwu ihe njara ka iji onwe m ama atụ ka ị ghara ịsị ka isi na o nwere onye o mere etolitere mgbe m dịrị ụmụazị nnụnụ nwere mmụọ a na-akpọ ịsamịsa ndị bụ ndị saịdị be anyị ga-anụgwu maka ya ma mmụọ a na-akpọ ịsamịsa mmụọ abụọ ya akọla ya akụkọ na o nwere mgbe gboo ihe a na-akpọ COVID-19 mere kịta nwere oge ụdị ọya a melụ gboo mana ọ bụrụ COVID-19 ga-akpọrọ nke ahụ a sị na ọya na-amara ọgwụ ya ọya wee gbubido ndị mmadụ na o gburu ndị mmadụ kpasakpasa that those olden days
ndị be anyị wee jepụta arụsị a na-akpọ ịsamịsa. Ịsamịsa bụ arụsị eji wee gwọọ ọya, ya bụ ọya nwa pụtara mgbe a na-egbu ndị mmadụ. Wee jepụta ya bụ arụsị. Ndị mmadụ onye na-eje ahịa ma onye na-apụ n'ụtụtụ o je kene ịsamịsa wee jebe ọrịa. Etu a ka o si wee dị mgbe ahụ. Mana emechaziri mgbe ọya a bịaziri na many years after, emechakwaziri bunanya bụ ịsamịsa. Emechakwaziri buna ịsamịsa anwa. Ịsamịsa adịghịzi anyị. Ibi na enwere akwụkwọ ịsamịsa eji wee na-eme gịnị, ejikwa na-agwọ ndị mmadụ ọrịa chifre. Mana ebupụgo dị arụsị. Ebe arụsị a dị bụ mmadụ bi taa. Etu a ka ọ dị, ị mara ebe anyị ụlọ n'ụlọ na ebe ugbo ajọ ọfịa na-enyi ndị mmadụ gboo. Development duzie ọ bụrụ wegasị na ọnụ nwere anụ nwere na-agụ. Emesizie tata development adịgo ọ bụrụzi a na-agụ a ka a na-eji elolu ndị mmadụ n'obi taa. O nwekwuziri ike bụrụkwa na ọmụmụ ebe a dọburu mmụọ na ngwugwu nna gị. Dịka ụfọdụ n'ime ndị na-asị enweburu akwado ọmụmụ nna gị mana emesịa mebie ime ebe ọ dị. Ịbụrụ ịma the exact point. O nwere ike emebi gị alụchie ya ụlọ. O nwere ebe a dọrọ ana ụmụnna anyị mana emesịa alụ ndị ụtọ na-eriri eri onye nyekwa ụdị ana amarọkwu o je rụchie ya ụlọ. So ị mara bụrụ mmụọ emere ebe ahụ emechaa je rụchie ụlọ ma emechazi kọmọ ihe ya na-emechazi elu na-emecha ndị mmadụ emegide ofu onye egorie. O nwere ebe nke mma na be anyị kịta ebe e nweburu mmụọ a na-efe ebe ahụ mesịa ụlọ ụmụnna ọ dịrị mee ya abandon kịta ya edegola ezeana onye ọzọ jegorie with the carcass of that mmụọ adịbụdị a. Nke ahụkwara na time bomb na-echekwa oglo. Kedu ihe na-ekwu maka ya? So ebe ahụ elolu ga n'obi mụrụ nọ ebe a dọtụburu mmụọ before. Ịmụrụ nọ ebe enyi buru mmadụ. Ịmụọkwa na ebe ụmụ mmụọ kwuburu akwụ. Ọwụ na o nwere osisi mmụọ dịburu ebe ahụ before egbuo ya. So for so many reasons ka ị ga-eji wee chukwa ụmụ mmụọ nọ na ana. Gwa ha na-ebiaziri ka ebe a bụrụ ebe obibi nke mmadụ gị na ezinụlọ gị, ma ọ bụ ka ebe a bụrụ ebe ị ga-alụ nka ma ọ bụ nke ọzọ. Ị ga-agwa ha nwoke biere ibie. So that ihe a single act ahụ email, solemn act ahụ email is enough. Ha nwee sị o n'ịkwa dị ugwu maka na adị bụ anwụ na-atụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Bịafọ ha ya hapụ ka ị bie ebe a n'udo. So tee na anụ ukwu akpụchi n'obi gị ọ ka ọ dịrị gị mma. Ọ mmụọ si m kwuo ekwuo na m ya ọsọ gị shia ya ọsọ gị shia ya o nwere ihe o wepụrụ. Nwere ihe o wepụrụ m gwa eze ọnụ m owe ikwu ihe m kwesịrị ikwu. Ọ bụrụ ego soshal midia ka m pụta. Ịghọtara ya? Yes. If you like, don't think that n'isi ya niile eme ma ọgaranya. Ọ bụrụ eziokwu. I'm not interested. Mmụọ nke mmụọ nyere m adị m oke. So if you like, it's only for you to share ka nwanne gị nụ. Maka na asị onye nụ ya mekwa ka nwanne ya nụ. Because ị mara ọtụtụ ndị mmadụ na-ata afụfụ na-ebe akwa n'ọnọdụ a. Na since ya ga-emecha foundation na village na all things isi akwa adọzi ebe edebere ya. Ọ na-akụ ụta. O nwekwara ike na-ebo ya mmadụ na ọnkụ ya dị responsible. Mana ọ bụrụ na ọ bụrụ ọnkụ ya nọ maka na o mere ihe o kwesịrị ime. Maka na ekwesịrị ịbụsị a na-akpụ isi akpụkpụ afọ ọnụ. O mere kpọọ ndị mmadụ nye ndị mmadụ rie tuo ya ọzọwara ọga. Etuo ya ọ chọwara agụ zọgbuo enyi n'obodo nwa. Ọ na-aza a na-akpọ champagne a na-akpọ nkwụ. Ọ kpọchazie nkwụ a si ka eje chigha ka a complete unu ị na 5 years 10 years 20 years ihe akwụ. Ọ dị very important. So ọnwụ na imebere ya egbubere ewu ala egbubere nnekwu ala wee nye mee foundation unu ka ma arụfụ na iji eme ya. Maka na eme ewu ogwe mee gwa nwa nọsite. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkwụsị a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa.
ndị na-esonyere anyị na administration anyị, ndị na-emetụ aka na share button, ndị friends of the temple na ndị children of the temple. A sị na ọmaka ya emela ụnụ. A sị na onye chụwa ụnụ na ọ ga-ada. Onye si ihe ụnụ ji wee dịrị ụnụ adịgbo onye a na ndụ. Onye si ihe ụnụ ji wee nọrọ ụnụ anọgbu onye a na ndụ. Onye isi ụnụ na-awa aja ya were nke tụọ. A sị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A sị m na o nwere ihe ya eme ụnụ. Na ụnụ ga-ebute ike, ụnụ ga-ebute ihe ọma dị na mba were ata n'ụlọ na-akụrụ ụnụ ekwu onye bara ya. Na ajọ mmụọ ahịa egburu ụnụ, ajọ mmadụ ahịa egburu ụnụ. Ọgwụ a gwara agwa ahịa egburu ụnụ, ọgwụ uru mere eme ahịa egburu ụnụ. Onye isi ụnụ na-awa aja ya were nke chụọ ihe m kwuru tiri ụwa agwụ. Mana onye sị na ụnụ ga-adị mma, a sị m na onye a ga-adị mma. Onye sị ka o jere ụnụ aja ije o jebe na onye ejelu osi ọnwụ na onye ejelu ya nwụọ n'ụzọ. A sị m na iro na-asị na-egwu a n'ọfọ n'oge nwere mgbochi. A sị m na ụnụ ahịa nwụchu na ụnụ ama efuchu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Anyị kelekwa ndị niile na-asọpọtụ our administration n'ụdị dị iche iche, both cash and kind and ụdị dị iche iche. A sị nke ọma ka ya emere ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu, ọ nụrụ ka ọrụ ibie. A sịrị m na ọ ga-adịkwa echi, na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja, emechaa na ọ ga-ekwu ome ka emesịa nụ.